Even though you can't bother come Wait to I can now. Eli! Hello. Oni ka ko ndị ụgwọ. Owo ndụ mmadụ anọ. Owo ndụ mmadụ anọ. Ike ụgwọ mmanwụ a ihe ọ na-ajụ. Aya. Nke bụ agba, ọ ya bịa enwecha ọbụ. Nke, abịa enwecha ọbụ a. Ini ya ni ada. Ika ugo ya. Hai. Lo dia mau tak suka. Lo dia mau tak suka tata. Enwezi ike ahụ gogo n'ahụ. Oyi, ike ahụ go nwanne nwoke n'ahụ.